ụmụnne m na ụmụnna m ele ụtọ n'ọrụ na ohukrechi ọnwa nọ nwa mba nọ awụchashiala m eyi ụmụnne m were nọ ntị gwumia n'ọnụ m ewere ọka gwuo nọ na ntị n'ihi na ihe ikwu na-amaghị ibezi ya ọhịa mere onye ọzọ ka ndị ọzọ ji wee mụrụ akụ ọ bụrụ na ị nọ ngalugbo nne na nna nwere problem for some reasons ya wụrụ na ọ gị na nna nọ ọ gị na nne nọ ọ gị na ụmụnne na nne nọ ọ gị na ụmụnne na nna nọ no mata ihe onye ka ehe nne ọ nne ọ nna na-agwa gị ọ dị mkpa ka itolite gị were anya na-eji ele ihe lee mara onye ka emere mistake ọ bụrụ na ọ mama ahụ gị na ya arụ ọnụ mere mistake gị gwawe ya si amami ọ mama ihe na-akpe gị ikpe ihe na-ekpe gwe na o mekwere mistake na ọ na o mere ihe na ihere otu nọ ihe na ọsọfaga ugbu otu ọnọdụ n'ugbu a nọ na gara ịnọ ya ọ dị mkpa ka ị na-ekwu eziokwu ma ọ gbasata nne na nna n'ihi na ọbara ha wụ 50-50 ka ejiri kpọọ gị yes etekele sides for any reason onye nke mere ihe ọjọọ kwuo na nke emeteghị ya ọ bụrụ na ga emete gị sị na ga emete ya ya wụrụ nne ga emete kwuo na nne ga emeteghị ya enwe ga enwe better judge than you. Anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon si m nwaanyị mba nọ mza ya sị na mgberedela akụkọ enugbo ele gbotowatarele ya ụmụnne n'obi agbawale iwe na ojie n'obi arụghị mma. Nwanne anyị nwaanyị aga n'ihu sị m na nne na nna ya bi Enugu n'ọkwa n'ebe a nọ mụsha ha n'ọkwa n'ebe ha nọ galite isi na ya wa nwoke ada na ya nọ only 13 years old mgbe papa ya si mma ya ka ha lawa village na enweghị much a na-eme n'Enugu ka ha lawa na steeti ha ka ha lawa village ha ebe ha shi mama ya sị na ya dị too young ịlawa village ga-agbotoro na village na papa ya kpọpụtara ya oji bekee na awala ugbu a ga-etiji ụmụaka na school village no si na Enugu na ọma anaghị ahụ na enweghị ebe ya n'ala. Papa ya agwawa ya wetara ya convince mama ya ajụ papa ya sorokwe n'ọkwa ọ ya ka ọ nọgide rutakwa at a time buletekwa that idea of ha wee rilo ịlawa village onye ihe onye asị ka ha lawa village. Mama ya ajụ na ụmụ ya agaga n'ezigbo school ha dịkwara nọ used to na ibe ebe pool ụmụaka ugbu a na a na-aga itige ha na school nọ na village na ya agaghị ala like ya na enwe ebe ya n'ala. Papa ya kwanụ enwere ihe ọ na-eme ya elegidekwanụ ije aha na ya mpa ya mma fegị n'isi gbamgbam papa ya sị ya ga-alawa ma ọrụ na mma ya chọghị ịla. Mma ya sị oke na ọchọ ịla na ọ lawa na ọ wote mpa ya shiri hapụga ha ma ya ma mma ya lawa village ga-agbotoro na village nụrụzie na village na-eme ururu jobs na-arụ ụmụ peti daily jobs na-aga 1 or 2 were na-survive. Mama ya nọkwara Enugu na-eshi nri na ọrị ka ha na-eshi na ya ka papa ya nọgide na village na ya chetara mgbe mpa ya aka na agwụkwọ mme na ọ lọta mama ya ajụ mgbe ụfọdụ kwana mpa ya agba moto bịa letekwa ha gwa mma ya sị that na mma ya kwesịkwara na ilowe na ya nwoke ji nwaanyị na mgbe ụfọdụ na mgbe ya ga-anọte n'idi ịnọ n'otu nwunye mana eletịpụ anya wụ na nwunye nọ ebe dị fa na ọ dịkwaghị mma. Mpa ya complain gide ihe a complain gide ọ bịago letachakwa na mmanya mgbe ụfọdụ ije ahụ ọ ga-abịakwa iletakwa mmanya ga-aga na chọọchị gbuturu mpa ya ga-elecha nụrụcha letacha ha shikwe na ụlọ lawa hakwa village without mmanya ya na mmanya nọ mkpa nkata dịka di na nwunye. Mmanya ahụ ha lee ka ọ bịara ọ gbara gaa na chọọchị ga na ịga dị ya na enwere program na ya ejikwa enweghị get together with God. Ihe emegide mpa ya anụrụzie na village gwawazie mma ya datina awụ na ọ lọta Christmas na mgbe a na-abaga finally na ya gakwa alụgharịrị nwaanyị. Mama ya gwawa mpa sị na ọ bụrụ na nke ịlụgharị nwa na otu ego na o ji agụgị no the fact na o kwupụtara ugbu a pụta na ọwụ ihe uche ya nọ n'ime since na o chee ile and o mekwele ya na ọ chọọ ịlụ nwaanyị na ọ lụọla nwaanyị n'ime mkpụrụ obi ka o kwuoro igbo na ikekwa ahụ nwere ka ọ rịga elu kekwe nwere ka ọ tụrụ ime ya gaa n'ihu ma ihe dị ya mma ọ ihe mama ya sara mpa ya. Nwaanyị mba nọ mza ya nwa nwoke ada akpọwa mmesị na ihe mpa ha na-ekwukwanụ n'okwu nọkwa ya na ka ha lawa na ebe nwoke chọrọ ịnọ ka nwunye na
ụmụ ya ga-anọ. It's not like mpa ha relocated gawa another place ọ gawa ebe ha na-ama na ọsụ ka ha lawa enwekwana n'ụlọ ha na ọ makwara mma na agaghị ejikwa n'ebe na village ha makwara na akwa na-eji ya ata ọgwụ almost the same na ihe lere ọwa Enugu kele na ọwa Imo steeti na-enweghịkwa ha mọchị na skuulu ka ewe ụzọ ụlọ a na ọ kakwa dị mma dịkwa ọnụ ị ga-eji skuulu Owerri ataghara skuulu Enugu ma mee ya sị ya eri ya shi Chineke anwa mmiri na ya ripit onwe ọzọ ugbo onwe kpụrụ ihu ya mere ha ọnụ ya rie nwanne ya nwoke ka diọkpara ka e toro mmadụ abụọ matụ ya akwuo ya anya maka ụmụ nwoke abụọ toro ya ha abụọ akwuo ya anya ha ekwughị okwu mana anya ha kwuru ewu ya ekwuo ha igbe ha kọcha ya eze ya n'ọnụ ya mere ha n'ọnụ ya rie gba nkịtị ọ ya ka a na-eme mpa ya alụọ nwaanyị na vileji mma ya bịa ntụ nụkwarachazie Enugu kpamkpamkpam mgbe ya bịa galite isi o ruo ka mpa ya visitiri bịa ileta ha mmanya etie kreti sin na ya alụọla nwaanyị na di ya alụọla nwaanyị na papa ya alụọla nwaanyị na ya biko ya bịa hakwala ebe a na ya bịakwala na onwere ka nwunye nyere wetara ya ọ bịara bịa igbu ya ka ọ bịa gị yelega ihe mma ya drama mma ya kreti gị gwa mpa ya na ya chọrọ iso ya ala mpa ya sị na ọ ga-amagbu onwe ya na ọ ma na ya na ya bọrọ na mma na ọ bịa wawa ya na ya bụ o so lawa na ọgụrụ ụmụ ya na-agụ ya na nwaanyị ka abụọ na ya lụrụ na stil ọ wezokwu ya lụọla nwaanyị ka abụọ mana enwe otu omegi ya wụghị polygamous man mana ama nke a na-eme ihe nidiri onye ga-eshiri gị ihe nidiri nwaanyị n'ime ndụ ya ka ya lụrụ nọ very far ọ chọghị ịbịa ọ chọghị ịlụ ọrịchị ya bịa nakwa na ya eji anya ahụga ihe nne eme gị ya sị ya papa ya na ọ hapụga na ya na ya bụ ọsọ alaka na ya ga nna Owerri lee wayek na otu eshiri buo ngwongwo esoro mpa ya laa ka ha larutere nwaanyị mba nọ nwunye nna ya ahụ ya dị very happy nabatacha ya trite ya dịka ọ ya mụrụ ya elewe jụwa mpesa elekwuna ebe weta ka o si kpatakwana nwaanyị ka jicha like this na ihe ahụ ha ka eji mara ụmụ nwaanyị ka abụọ papa ya si ya ghara dịle na otu ọ sọkwara nwaanyị nọrụrụ na ọ gaghị arụ ka mama ya na otu ọ sọrọ nwaanyị nọrụrụ ihe nkata ya na papa ya kpaga na otu ọ sọkwara nwaanyị nọrụrụ na ọ gaghara ya ka nne ya na nne ya wụ nwaanyị ya lụrụ wute obi nwokorobịa ya na nne ya na ọwụ wife of his youth na nne ya na ọwụ ọdịna mkpụrụobi kama na nne ya nwere isi ike na ya amahụ n'ọhịa na batụl kemgbe ekwe lụọ nne na ọrịa isi ike ya hụrụ nwaanyị a n'anya mana ya amaghị ihe Chineke ji mee isi ike na ya n'ime dị too much ya na mpa ya kpaga nkata ahụ nna na nwa mpa ya rejista ya na WAEC na Owerri ya ele WAEC ya lee ya mee clear papers ya Bega school chukwu emere ebe ya lee JAMB nweta admission Bega school now ọ ya ka ya gachara graduate la ọkwa na mpa ya zụrụ ya mpa ya chikwa ebe ahụ na-ese ndokwa support to Enugu ụmụnne ndị ke nwoke emegide ka a na-eme o ruo mgbe mpa ya bịa rịawa enwe ọrịa mpa ya rịara ụjọ abịa ya mpa ya kpọọ ụmụ ya ndị ke nwoke ndị ke abụọ ndị ke etoro kedị ọkpara na okoso kedị ọkpara na ha lọta na ya eji ha ahụ na ha na mma ha lọta ka ya kere ha ihe otu n'ugbo ya dị ndụ onye ọbụla were kee jikwa na ụmụ ya nwunye ka abụọ ụmụ ka enyekwe ha ka eruru ha na ya lọta ya chọọ ha ya dọ azụ ha bịa ekewe ihe ọbịa megide onwe ha bịa lụgburu iwe na ha lọta na ọrịa imegide kemgbe 2 weeks na ya dịga week na ha lọta mma ha eji oji west na ihe niile ya mpa ya nwere na ewere wiil ere nwunye kenta na ya ga-akpatali ihe ụmụ ya ga-enye ụmụ ya na ya ga-azụtali ala zụọ ya ebe dị ọdụ ọtụtụ ya ga-enye ụmụ ya na o were nye ndị ka abụọ dịka nwaanyị ka abụọ mụrụ ya ndị nwoke na kelenu ya mụrụ na ha awụghị enough men ụmụnne ndị ke nwoke gbadokwa ebe mma ha gbadorokwa bido na act ha ekweghị elo ije ahụ ha eloghị ije ahụ ọ ya ka mpa ya rịawakwara rịacha tụtara chukwu emere ya ebere mpa ya ahụ adịcha ya mma mama ya bịa rịawa enweghị onye jiri mpa ya na mma ya rịaga ụmụnne enweghị onye gwara ya ivu ya onwe ya na adị ama ama na mama ha eji ha ahụ ọ bịara azụ mkpụrụ ọgwụ na famasi na afọ na-enye ya nsogbu na afọ na-ata mma ya o mekwana ga zụrụ ọgwụ na kemist ṅụọ emekwana ga zụrụ ọgwụ na kemist ṅụọ were na-ama na-eji onwe ya ọ ya ka ụmụnne chihụnọkọtụ ha gawa ebe ha mụkọ ọrụ na ndị ka nwoke so ha na-aga nwoke ụdị ọkpara si ya na-agaga yunivesiti papa ya eme elu mala ọgwa ya sị na ọ bụrụ na ya chọrọ ya pụ ndụ na ewere ego a ọ ga-eji diga yunivesiti na ọkpụkpakọ enyi ka eji chọrọ ihe eji ndụ ya eme mpa ya sị na ego ahụ na-adụwanụ ya na ọkwa na akwụkwọ n'ụgwọ skuul nwatakịrị agụmakwanụ skuul bifo na agụ na nna ya kpakọlọtakwanụ isi ọnụ chebiri ihe kwe for the next school fees na ọ ya ga enwe bịa kpara dowe na ọ bịa gaa skuul na ọ bụ dị ọkpara ya
ka onwe ike represent ya wee ka life hapụ ịdịrị ya difficult. Nwanne nwoke si na mpa ya kpakpa ka o dị money bige nọ n'akpa were setụlụ ya na ọnwa onye ọbụla gara skuul na-eme ọfụma. Ihe diọkpara ya gwaga ụkwanụ nwanne ya nwoke na ọ ya nwe onye gara skuul sọsọ ya wụ graduate na kos gị diọkpara chọrọ ịga skuul mana ọ lekọtala jambụ onweghị isi akwụkwọ ọma ya ọba aka bụrụ nne biati ọgụga ọghọtaga ya gaga mmanya ga regista ndị ka nwoke aha na ebe ha mụkọ ọrụ ha bitakwa na-amụ ọrụ na ọ ya nwe onye lụtara na vileji papa ya sụkwana ya gachakwa na graduate gụọ ọfụma pụta. Nwamba nọ mza ọya ka mmanya na-arịa na-ama na-eji onwe ya arịa ama na-eji onwe ụmụnne na-agazi ya mkpụrụ ọgwụ ma ga zụtara ya ọgwụ na kemist nye ya. Finally asị mmanya efenti eburu ga ụlọ ọgwụ rute afọ erute ebe ahụ ya wụ na appendix agbawala mmanya n'afọ. Dọkịta etie na ọ gịna ndị eji ime abalị bute bifo a na-agbarịwala ma ọpụreshọn ma gịnị mmanya nwụọ. Ka mmanya nwụrụ diọkpara nne ejite oji tati na mmanya nwụọna. Papa ya ewe iwe jụọ na ọ nwere onye ha ka ya nwere onye ha ka ya mama ya arịawa. Ọ gwaghị ya dati na nwunye ya nwụkwana mama ya arịawala ka o jikwara agwa esilekwa ya n'idiri enyemaka. Ọ nụrụ ebe a na-ama na-eji mkpụrụ ọgwụ asọ na infọmeshọn ya na-enweta wụ na appendix gbawara ya n'afọ na ọ gịnị wụ na o ji dagbuo mama ya n'anya. Nwanne nwoke agwawa mpe na ọ wee useless man na ihe niile ya kpara na ya werere nye nwunye eke abụọ bikos ọ ka ahụ nwoke mụrụ ndị nwoke na ha nwa awụghị nwoke na apịrị hapi na ya na-alọtaba ịgwa ndị obodo te papa ya shiri dagbuo mme n'anya bi ha ha nwa lower village. Ya kpọọ nwanne ya nwoke sị na o chefukwala na ya ga-anọkwa na the meeting na ya gakwa kaụnta ihe ahụ ọkọga na ọ bụrụ na ọhịa ọ na-alọta bụ ikwu na ya ga-anọkwa na the meeting na enweghị dị ụtọ ahụ. Nwanne ya nwoke akpọwe dasị na nwunye nna ha nwere ihe o nyere narị na ya ga-eji okwu ya eme okwu na ya eriri na enweghị ihe eriri na ya aghọtagaghị ya ahụchagaghị ụzọ ọfụma na ya ahụgaghị klịali na mgbe anya gbahụrụ ịgba ihe ya eriri pụrụ ya na ihe ya gbarara lawa vileji ga-eri na ọ pụọ ya n'anya na ya ga-aghọta ihe e kwuru. Na etile mitin nụtara nwanyị mba nọ ndị obodo so ngwa na ebe ha etile mma ha na mọchụarị ya ụfọdụ ili ya na ha ga-alọtanụ ha lọta ka ha na mpa ha edoziere ha ka ha kwuo ihe wu iwe ha ka mara ihe wu iwe ha wụ kpatara n'okwu ji adaga n'ụdị o ji adaga na nwamba na-etile mitin. One woman akpọwe ya za dị woman asị ya na ya wee disgrace nyere nne na ya wee disgrace nyere nwaanyị ọbụla na-ehope ịmụ nwa mụta nwa nwaanyị na ya wee disgrace nyere ụmụ nwaanyị niile na ele otu ya shiri hapụga mama ya mụrụ ya buo ya n'afọ 9 months gbakwuru nwunye nna ya agara aga lụrụ from nowhere ọ na-amaghị ntọala ya nothing were ozi onye ka ahụ mere nne na onye ha ka ya nọ mmanya arịawa gwaghị ya na the fact na mmanya gwaghị ya na ọ rịawa pụtara na gịnị o jighị nne mere nne na ọ dịra nne ya azụ na ya soro dagbuo mme n'anya na ihere na o megbuo ya na ya hapụgara nne ya gbakwuru nwaanyị ọzọ na ebe ya nọ na ihe eme ya ma ihe oriri na Chineke nna ga-agba ya punishment uri otu ụbọchị. Nwaanyị mba nụrụ okwu ajụcha ya oyi n'ahụ jụọ ya oyi n'ahụ na ihe ejiri bịakwute m ugbu a na biko na m gwaragodo aka ugbo towara ụmụnne na m jụdelu unu na mgbe ụfọdụ mmadụ nwere ike rie something ọ gaghị ama na ya eriri onye a nwere ike na-act file na eme ọfụma ọ gaghị ama na omega ha ọfụma na onye ara nọ na dosbin na-agbagara amaghị na ya gbagara because the moment ọ matara na ya gbagara ọ gaghị na dosbin ọ ga-ahụ ahụ ọ gaghị nọ na dosbin ahụ ọ ga-ahụ ahụ ya pụta dị mma mana because ọ mahụ na ya gbagara ọ hụtagokwa onwe ya so onye ishiroma mgbe ụfọdụ ọha nwa ndị ara na-akpọ onye ishiroma onye ara na ya mana ọma ruo olu n'ugbo te ya eshikoro m ihe n'ugbo na nledele ihe n'ugbo emere na ihe nwaanyị a gwara ya na enwere ihe dịka ya eriri ihe mere nwere otu o shiri des na biko m toledele okwu nọ n'ochuge ya ụra. Ụmụnne m okwu ekwulekwucha m si ya nne m ya sị aga m agbotowara nye ụmụnne ihe so mgbotowara aga m agbotowara mana obi nke m ka m ga-agwakwa uche nke m aga m agwakwa my own ihe m ga-agwakwa nwanne m ma wụrụ na ọ nwanne m ka ọ metụtara. Nwaanyị ọma ana m ihe i kwuru n'ịgwa m eziokwu enwe ihe iriri from ihe act ugbu a ihe ịkọga nga ugbu a exactly otu isi kọ ihe niile ugbo ịkọrọ wụrụ otu o shiri mee eche m na onwe ihe iriri ịdị nwagere iche kama mpango ma problem your mother nwere isi ike nwaanyị nwe isi ike too much nwebiga ya oke ọwọtọ na-adị
oke isi ike ke m kwuru ga-eme na a ga-emerịrị ihe niile a ga-eme my own way. Ọ bụrụ na ya mother lakwuru di ya ụkwanụ papa nọ soro relocate ha alawa na village ebe di ya dị nwere ebe di ya so ha ka ha lụwa. Ọ bụrụ na o sonere ya alụwa mgbe o mekatara afụmafụma nna ya di ya nna ha agaghị ahapụ ya na-aga zụ ọgwụ kemist. Ọ ga-akpụrụ ego ụlọ ọgwụ a ga-enyopụta na appendix ya n'afọ na ọchana na ga-eme operation. Ọ gaghị awụ ihe eji ọgwụ aṅụ every time aṅụ ọgwụ pensụl akpụrụ. Ọ gara anwụ ọ gara dị ndụ taa. Now opportunity kwa na ọ na-eji lorutekwana bịa hụkwanụ ya ọfada mgbe ọ kpụrụ na ya eji ha ahụ ya amaghị ihe echi ga-ewetara ya na ya kpụlata ụmụ ya ha niile lọta ka ya emezie ihu mmụlụ ya dị ama ma ọra buru anya. Still your mother ajụ tigo ụmụnne ngokwu n'ọnụ ha gwa ya datị na ya were ihe niile ọ kpara nye nwunye eke nta na enweghị eji mmanwụ gwara ya datị na ya ga-akpatala ihe ya ga-enye ụmụ ya. Ịhapụga m n'okwu a aga m asị mpaghara ọgbalịrị gị onwe nwekwanụ ị gaghị asị nne ha abụọ soro mụọ gị nna nwewo nna nne nwewo nne ebe ị chọrọ ịga skuul gị lọtakwanụ mpaghara adịghịra n'azụ ọ zụrụ na skuul chọkwa ịzụ ụmụnne ndị ka ọzọ ya niile wụcha mkpagha ihu. Your mother made a very big mistake. O mere mistake na-ekwesịghị ekwesị for a woman. And ihe nna m jiri lụọkwanụ nwaanyị ọzọ because gị na agụrụ nwaanyị gụga ya mmadụ ka ọwụ apị ya apị ọ wee healthy man ọ nwoke nidiri nwaanyị o nidiri ọ mana ihe nidiri nwaanyị mgbe ọ gara aga ụgwọ isi nne m lụọ ya na ya abụọ bido mụwa nwa ka ha lawa a na-eme ya eme dị mkpa ga oji bekee ọghọtaghị onwe ya dị ya lawa n'ụlọ ya ọ rụtara ụlọ ya lawa n'ụlọ ya gawa village chi ebe ahụ kwadoro nwa ọ nwere ike oji bekee a na-agwa agwụ asụkwatacha ya enwe mkpakọrịta onwe ya ọnụ ha pụọkwa mana ọ gwara nwunye sị ka ha lụ nwunye ajụ kwana ya ọmọda ajụ na ya anaghị ala na mgbe na ịnahụ mgbe na di ya pe ekwere ya visit ya na di ya ga-eji nọ ọ gawa na chọọchị ga-agbotoro ọ kwagidere nna m kwagidere kwarute ya ọ ya nwa mere o jiri gaa lụọ nwaanyị ka abụọ nọ n'elu nwaanyị ka abụọ your father gwakwa na enweghị nwaanyị ga-adị ka your mother na-enwe gị nwa hụta na nwaanyị ọ lụrụ kwa ezigbo nwaanyị mana your father mere kwuru na ntị na enweghị nwaanyị ga-adị ka nne nwa mana your mother dị isi ike. You can imagine the love na ya hụrụ nne nwa n'anya kama na ọ dị isi ike and before ya lụọ nwaanyị ọ gwakwara your mother agwa so ọ gaghị elo na ya gwakwa gị lụrụkwa nwaanyị mmeghasị ya gaa n'ihu ya before ya ekwue na o cheele na ọ chọrọ ime mmadụ agaghị anwe nkwa na-akwa aka n'ume. Ị gaghị asị na iji nwaanyị ọ iji dị ma iletịba ya ọwụ gị na ya nọ ọwụ gị na ya so gị na-akọ n'elu ya na-akọ n'ala gị kọọ n'ala ya ghọta n'elu ịkọ n'elu ya ghọta n'ala iji akpasị ndị nne dị nwaanyị pụta ma ọ emegaghị ihu mega ka azụ ọ nwoke ka ọwụ ọ na-adịchara ha izi o nwere ndidi chege ya doo ya anya na nne ha achọbeghị ịlụ oji bekee ivu ndị ono ya nwekpere ego oji bekee. Onye nọ na vileji zụrụ nwa ya na university ada nwa ya gacha university kpọtara igwe school mega ihe na zụpụta nwa ya na university the man mega ọfụma ọ wee responsible father ihe nụrụ ya nkwa o wee ego gbara ha sizi ụmụ ya lụwa ka ha bịa ga school na dị ọkpara ya n'idiri ga school na ọ bịa bai ga school the young man asị enwe school ya na-aga na o bute ego ha na Ghana must go bige ihe a niile wụ mkpahie your mother kpahiere ha na iwe mkpụrụ iwe ọ gara aga kọọ n'ime ụmụ ya na-adịghị necessary. Biko nwe ofu ihe kọrọ nke ugbe hụ m gị na enwere ihe iriri enwewụ na nwunye nna m ka abụọ ejighị ezi obi bata mpaghara gara azụ nọ na university ọ ga-awe ya na ya rakpo n'erubere ya na-arịarịa ka agwọ ọ ga-atọ ọkụ ya tọfit ọ gaghị abịa were ọ ga-ahụta ego mpa ga-eji azụ ga akwụkwọ ụgwọ skul na ego na ọwụ na isi ude na ewere zụọ ụmụ ka ọ gaghị akwado mgbe niile lawa skul ya kpakọrọ ya mara na ịwụ nwa skul ga-eri nri ma ị gaa skul under her nose ye witness mpanga azụ ọṅụ na university zụọ ọṅụ na mahadum zụcha nga graduate apụta echem na ọwa ajụ mmadụ mana obi mpanka nọkwa ebe your mother nọ ịhapụ ga masị isi ike your mother bụ ihe ọ dị too much mmanụ mere isi ike ebe ọ dị ukwuu apart from o mere isi ike ọ dị ka ọkụrụ mkpụrụ iwe a na-akụ mkpụrụ iwe iwepụta ihe na-enwechi gị kụọ n'ime mmadụ ya na-epu mgbe niile agbakọgara mmadụ ụmụnne ndị ka nwoke bido gbakọwaziere mpanụ bido weweziere ha iwe na-enweghị isi na oge ebido wewere nna na igwe ma agaghị m ahụ nwoke lagasị ngwa ka ha la nwunye eji aka ya sọ na-alaga. This man kwesịrị iwesịrị nwunye iwe ọ kwesịrị ịkpọ ndị obodo mee ka akụkọ mee ka buo ya ka agha mana ọ bụghị ihe your mother anaghị ga n'Enugu na ere onwe oji bekee dịnokpere nna ya your father kpere ya bịa oji bekee ala Enugu ha na gara
Mpango kpere lọrọ ekpere gewe Enugu, ọ mabụghị Enugu obibu ebe ahụ. Ọ mara ejikọtara Enugu. Disemba na asị ngwa ka ha lawa ebe ọ rụtara ụlọ ka ha lawa, na-enwezighị ya na-eme ya na ịgakwasị na-enwe ebe ya n'ala na nwoke alawa nụọkwa ha mere years according to you ya nọkwa n'Enugu kpoo naanị kpoo ụmụaka naanị gonwa alakwuru nna ṅụ gaa ebe gagara onwe ṅụ skul mpanga ewere zụọ ṅụ enwe ihe wee ji nwa ṅụ ụgwọ ya kwụọ ṅụ ụgwọ o ji nkwichiwu gịrị ịzụ ọfụma zụọ ṅụ na skul gị gospel gbaragodo satifiketi nọ n'aka. Mana ndị kenọ ya na mmanụ nọ ya ekwere iwe na iwe ka iwe oke iwe mezie ndị ka ahụ ha ewere iwe a transfer that aggression to them mgbe niile na-ewere mpanga iwe ọ gịnị wụ offense ọ committed. Nwoke gara oji bekee omega ọfụma ọ ya lawa village ya wụrụ nwoke ji nwaanyị ọkwa ya lawa ya kpọrọ n'ezinụlọ ya lawa mana nwaanyị nọra n'ụrụ onwe biri onwe di man nakwa bịa visit ọ bịakwa bịa visit ya hapụkakwa nna ya gawa bụtụrụ na chọọchị na-emeghị program. Mmanụ nwere isi ike and ọ gara anwụ today ma ọ na o soro di ya lawa village. Ọ gara anwụ today ma ọ na o kpọrọ di ya ghọta na ọ di ya adị ama ya makwa ihe mege n'afọ na nye nsogbu ụdịrị mmadụ anyị kọrọ na ọwụ mpanụ ga-agbarute Enugu bịa kpere gị ụlọ ọgwụ mara ihe ụdịrị ọgwụ mara ihe mere mara ihe ụdị problem mana o meghị ya emeghe ya ga-erejista ụmụnne m. Imagine ihu onye di ṅụ chọrọ ịzụ ụmụ na mahadum gị sọ gakara ha mma ịga mụọ ọrụ the mentality agụtacha nwaanyị niile togonye chọrọ ka ụmụ ya na ụmụ ha niile gachaa skuul di ṅụ dị capable na-akpọ diọkpara ịmụ ọrụ ya ka ọ bịa gaa skuul nwa diọkpara ga anụrụ n'okpuru ime na-asị ya chọrọ ịmụ ọrụ si biga ya kpagana mọs ga ego ha ga-eji zụọ ya na skuul si biga na si were setụlụ ya gị gba ya nkịtị gị nwe werezi aka nga kpere ga-erejista ya ebe ọ na-amụ ọrụ wale nna ya kpere nwa ya nwoke ka ọ bịa gaa skuul diọkpara ka ọ bịa gaa skuul gụọ akwụkwọ nne bụ nne akpụrụ nwa gaga rejista ya ebe ọ na-amụ ọrụ mekanikal injiniarin ebe nna ya kpere diọkpara bịa gaa skuul mma ga-echi ụzọ ka ọ ga mụọ ọrụ ovaiga skuul. You can imagine the glen ka ile gị mara enweghị ihe dịka enweghị ihe iriri nne m enweghị iriri onweghị ihe iriri mana mma ga-emeteghị ya mana tọbụla oshedere ọ na-ede ndụ alụrụwa mana ọnwụ ajụla. Biko ị ga-eso gaa mitin ahụ gwa ndị obodo na enweghị ihe ọjọọ mpanụ mere mmanụ na ọjọọ si na-enweghị iwe gwa ha data na rada na ụmụnne m nọ mere mpanụ ihe ọjọọ n'ihi na ọ bụrụ na mgbe mmanụ na-arịa o wote nne m shi kwatọ nna m na ntị na-eji ha ahụ na afọ na-enye ya nsogbu every night na ọgwụ ya na aṅụ ọgwụ pensụl ya ga-awe mkpọrọgwụ n'ọnụ ya agaghị arahụ mpanụ na-agbara bịa ọ gwaghị ya mgbe ọ na-arịa. Ụmụnne m kwere ndị ke nwoke enweta eshi gwata m ọ gwatatụ ma papa ụnụ na mma ha eji ha ahụ ha emechi ọnụ na-agazi gị ọgwụ kemist until appendix agbawa ya n'afọ ya nwụọ. Gwa ụmụnne m na ọha nwa gburu ha nyere aka ha hifata ihe gburu mmanụ ọha nwa ha iri aja n'ugwu gbaa ya mmiri nọchọọ ya ọnwa enwe ike bịa kpụrụ mmanụ enweghị ha na-akpụrụ mpanụ na mitin fụ rada ọha nwa ka ekwesịrị blem. Ị ga-aga mitin ahụ gị difend mpanụ ọ nidiri nwa na enweghị ihe ọjọọ your father mere. Ụmụnne m ọhịa m gwara ya enwekwe nnọọ ihe ụnụ ga-agwa enwe nnọọ ihe ụnụ ga-atụkwasị ụnụ tụkwasị ya ọ si ya chọrọ ịma na ahịa nwaanyị a gwara ya ọrụ ya ka ọ ga-awụrụ na enwere ka eriri ọ ya meta na ụnụ ledele ihe na nọ plere out ya ka onye riri ihe na ọnwụ na ya emete ihe na ụnụ gwa ya dat n'aka ya nọ n'ọnwa mama ya na ụnụ biko enweghị ụnụ ga-agwa ya n'ụnụ gwa ụmụnne m ọ ga-akụkwa kọmentị ụnụ ịnọ ngala ugboene di nwekwuo n'elu gị ghọta n'ala mgbe niile ịgbago olu ọ ga nwunye nwekwuo n'elu gị ghọta n'ala mgbe niile ogologo akụkọ gị hapụga ihe ị kwesịrị ime gị na-eme ọzọ mgbe niile ịchọga onye na-blame work mgbe niile ịchọga every situation ihe ọbụla mere nọ ị ga-achọrịrị igwe ị ga-eji blame onye gị na ya bụ omega ihe ọbụla ị na-eblame marakwa mgbe ị mebiwere ihe mara mgbe ị gafewere oke ala. Enweghị ọ ga-ewe nwaanyị igere di ya ntị enweghị ọ ga-ewe nwaanyị irubere di ya isi. Ọ nwoke kpọtara ya n'Enugu nwụ di ya sịkwa ngwa ka ha lawa vileji ọ wụ onye nwe ụlọ na-asị ka alawa ọ bụrụ na enweghị ụlọ ọ rụtara na vileji ọ na-enweghị ụlọ ga-asị ka alawa mana e nwere ebe alaga ọ ya matara ebe a na-agaghị agụ ịkwụ ụgwọ ụlọ na ngwa gị bịa ka ụnụ lawa ya asị mba na ịga n'oji bekee. E nwere nwoke ị ga-ana ega ebe a ya eme na accuse na ihe ịchụga nwoke echenjere ntọ n'ọra ng tebụl ozugbo mana o meghị ya wa na-eplezi victim o kwesịrị na ekwesị. Biko nwaanyị ọbụla ka nwatụ ahụ rubewe were dị isi ọ na-adị ezigbote mkpa oke disagreement in everything anaghị enyere marriage aka ọ nga ọha na m n'ọnụ ụtọ dịrị unu.